We have Igbo language. Still on Igbo auxiliary verb. Now let us look into Igbo auxiliary verb for result. A bịa n'Igbo ọ bụrụ wee. Enyemaka ngwa wee. Let's continue. English Igbo. And they were filled with happiness. Ha wee jupụta na obi aṅụrị. And people shouted at him. Ndị mmadụ wee tiere ya mkpu. And he was raised by the people. Ndị mmadụ wee bulie ya elu. And she was saved by the people. Ndị mmadụ wee zọpụta ya. And people clapped for him. Ndị mmadụ wee kụọrọ ya aka. Ngwanụ tụsara anyị ihe ozizi anyị a ka ọ na-adịkwanụ oge ọzọ. Ndewonụ.